Igwe kelee m unu n'Igbo rie n'Igbo nwụọ nna iflata kasị bịa tata obi tọrọ m ụtọ ọtọkasịa m maka gịnị maka m bịa teta ụra wee chọpụta na abụ afọ Igbo mbugodo ụzọ gbagodo egwu gba egwu wee chi ọchị mụọ amụ n'ihi na abụ afọ Igbo onwe onye egwuregwu si ịma na ihe wee ji ebe eme aha mere o ji ebe eme aha ihe ga-eme tata biko tupu m agaba n'iru nwanne nwoke bụ maazị Uchenna Ijegarụ na-ebutere unu anyị bụ ndị Igbo abịara n'ọgbọ ka ọ si abịa ụmụnne m obi dị m aṅụrị ụfọdụ obere nchefuzi ịkọkọtara unu afọ m mana ka o si na-adị tata anyị abịara n'ọgbọ ka anyị si abịa ọ nwere ka o suru doo n'anya na nwaanyị bụ ife onwe ịbịa na anyị Naijiria dum tata enyepụtasị ya mụtara m nwoke nka a na-achọgharị a na-agba eji ebe na-eje ana nwanna o nwere ajụ nchọrọ juru o nwere afọ ịmarụ a na-akpọ Chimamanda nwatakịrị ahụ na-ede akwụkwọ n'obodo oyibo bụ nwa afọ Igbo o nwere nnọọ nwoke ruru ya na ịdị ihe kịta na ụgbọ anya Dora Akunyili ọkwụ mara afọ ahụ onye a bụ nwa afọ Igbo nwaanyị na-eme ihe ike na Naịjirịa a na-ekwu ọzọ ghara ibie kedu maka Ngozi Okonjo-Iweala ụmụnne m mara na nwaanyị bụ ife ịmụtara nwoke ịgbawa elu ịgbada ana ịda aja nwunye gị gbagba ịbụ Chukwu ọgwa na-eke mmadụ Chukwu kere mmadụ na oyiyi ihe ọbụla Chukwu na-eme Chukwu ma maka ya nwanna ihe ọbụla Chukwu wetere Chukwu kwadoro ya ịmụrụ ụmụ nwoke 5 ma ịmụrụ ụmụ nwaanyị 10 ihe ọbụla Chukwu na-eme Chukwu ma maka ya ụmụ nwaanyị ndị ada anya kpọsịrị afọ ha tata ọrụ ndị ada anyị na-emesi ihe ike na Naịjirịa taa ije n'obodo Liberia nwaanyị chịburu ha tupu onye nke achịba chịta ọfụma ihe na-aga ọfụma nna ọ ga-agakwala mgbe a na-asị na nwaanyị abụrụ ife ịgwa gị eziokwu nwaanyị bụ ife mgbe ụfọdụ ka na-akpụ ụmụ nwaanyị oriakụ ndị a bụzi odozi akụ nwoke ka m jụọ gị gwa mụrụ ụmụ nwoke ịbụọ ụmụ nwaanyị ofu nwa nwaanyị ofu ma ụmụ nwaanyị abụọ ụmụ nwoke ịmụrụ ụmụ nwaanyị mụrụ kedu onye ka enete gị anya ka agwụkwara nwaanyị gị bụ eziokwu ụmụ nwaanyị na ụmụ nwoke kedu onye ka enete nne nna ha anya nwoke nụọ nwaanyị nwunye nnọọ nwunye ma nwaanyị nụọ di nne na nna ya ọ na-eche mama ya ya dara makwara na nwaanyị bụ ihe ọ nwe ofu ndị bịasị na nwaanyị nwoke nwa ajụjụ nwunye na-etinye gwogwo na ọ mụtara nwoke na-ajụ onye ahụ ihe ọ nwụrụ ị na-eti ihe ka ọ ghọọla onye na-emepụta nwa ihe jụrụ ya so onye a ya kpọọ Chukwu n'igwe ntị jụọ ya ka e mere nwunye ya mụta nwa nwoke ọ bụrụ iwenye aka na-eti nwaanyị ihe ajọ ihe ka ọ ezigbote ajọ ihe ka ọ o jọgburu ude na-eme gị n'isi gbuo nkakwụ ụmụ nwaanyị na-ege m ntị na-agwa unu tata adị m ekwu ya ka isi unu na-eko m na-ekwu ka otu kwesịrị ịdị ma gị bụ nwaanyị ị kwesịrị ịmara na ka o si na-adị ọsọkwa gị bụrụ onye isi ala dum di gị ahụ na-anụ gị bụ di gị nsọpụrụ ị kwesịrị ịsọpụrụ ya na ụlọ okpuru ya ihe na-aga ọfụma ihe na-aga ọfụma ụmụnne m na ụmụnna m biko na-ege m ntị n'ihi na ihe abụghị ọ bụ na ọpụta je dee n'akwụkwọ na-ekwu ihe a bụ ihe ama maka ya nke bụ eziokwu bụ na nwaanyị bụ gịnị ihe ịmụta nwaanyị ịgbaba egwu ịmụta nwoke gbaba egwu ndị egwuregwu so onye mụtara nwaanyị kene Chukwu ya onye mụtara nwoke kene Chukwu ya n'ihi na onye Chukwu bụ ihe dị mma nwanne m na ụmụnna m ikwubi ekwutobi abụghị ihe ga-egbe anyị maka na ọ na-adị mma ikwu oyi nụ
ekwu oyi nụ ya emie maka onyinye Chukwu bụ onyinye Chukwu. Chukwu adịghị eme nnọọ ka ome ihe ghara ịmara ihe ọ na-eme. Ihe ọbụla Chukwu na-emere Chukwu ma maka ya. Chukwu anyị bụ ezigbote Chukwu. N'ihi nke a, gwa nwoke na-ege m ntị, gị nwaanyị na-ege m ntị, ịnụ akụkọ ị na-agbasị ya, ọ ga-enyere anyị aka. Ọ ga-enyere anyị aka. Biko, achọrọ m ka unu mee nke a. Ị na-eme ọ ga na-adaba, ya na-aga ọfụma, ya na-aga ọfụma n'ala anyị. Anyị wepụ na nwoke nwụọ na nwaanyị enweghị ọhụrụ ha ga-enye nwaanyị. Onye gwara gị ya? Ọgwụ akerie. Ọgwụ akerie. Ọ na nwaanyị anụghị, ị ga-apụta ụwa. Ifurugo nwoke mụrụ nwaanyị, nwoke mụrụ nwa. Ifurugo nwoke tụrụ mụọ nwa. Ndị be anyị na-ege m ntị, na-eme ihe ka a si eme ya n'ụwa niile taata ka ọ na-adaba. Mara na taa na nwaanyị bụ ife. Ka m si kwuo na mbụ na izu ọzọ, o nwee ihe ịma ama ha, onwe nke mma ịma ha. Mamịrị bụ anyị kwụọ ya n'ọgbọ ụfụfụ. Ịchịrị ịfụ anyị ka anyị chịkọta ọnụ n'okwu anyị na nkata anyị na-agba. Ị ga-enweta anyị na www.procium.tv. Procium bụ PROCYON. Ịchọkwa ịnweta anyị n'igwe ntị ihe na-aga ọfụma, ị ga-enweta anyị na 08094646206 maọbụ nweta anyị na 08122807671. Ịkpọ ha n'anya na-agba kịtịkịtị ebe anyị nọ, maka na ihe gbasara ndị Igbo na-atọ anyị ụtọ. Ama ọ na-atọ gị ụtọ. Marakwa na nwaanyị bụ ife. Gbaa mbọ ka ị na-amụ ka dị ka kpakpando nke ahụ ịbụ. Aka bụ nwanne nwoke ahụ kwụrụ ma nke bụ Maazị Uchenna Ijegalụ. Biko na-eme ihe nke a ka esi eme ihe ka o mee gịnị, ka o yie ihe ka ọ dị ụbọchị ọzọ.